ụmụnne m ekene m unu. Nwanne anyị nwaanyị a na-akpọ adazion nwere nnukwute ife mere ya nke ọtụtụ n'ime anyị na-amarụ gbasara ya. Enwere peji o nwere utogoro ọfụma nọ 600,000 followers. Anọkọtazịa ya bụ peji bụrụ ife nara ana bụrụ ife ezuru ezu, gbanwezie afa ya ọ na-azazi ihe a na-akpọ interesting facts. Nwanne anyị nwaanyị o tere aka o mepere peji ọfụ nke magzi, mekwazi ihe dịka itinye peji ya gwa ndị mmadụ fasobi ebe afọ na akaụntụ ya nke izizi afọ bụ peji ya na-anarago ya anya. Ị ga na-ajụ ogini meziri ihe menụ dị ọtụtụ. Onye tụkwasara obi a ga-esinwu n'aka ya mee gịnị na-arụ peji a dịka ndị bụgasị admin. Ọ bụrụ mmadụ abụrụ admin n'ọsọ gị nọ na peji gị, enwere ike ọnwa ife ga-abụ mee ma ọ bụrụ onye nọ gị n'akụkụ nwere ike ichenji paswọọdụ gị were analụ gị peji gị. Ma ọ bụrụ na enye gị link, gbalụ gị link na WhatsApp ma Facebook, ije klikie ya, iklikizie ya, jee tinye login details gị, ha si ebe a wee nalụ gị peji gị. Onye ma o ji dị mkpa ihe na-akụzi ebe a na-ajụ unu si unu biko ije na settings gị, ị ga-afụ na security and login ma security and passwords, ị ga-afụ ebe ede ihe dịka two-factor authentication, si ebe a activate ya. Ọ bụrụ na mistakenly mmadụ log in na akaụntụ gị, a ga-enye onye afọ koodu ọ ga-eji wee ba na akaụntụ gị. Anya bụ koodu bụ gị nwa na foonu gị ka a ga-etinye ya. Ọ bụrụ na mmadụ log in na akaụntụ gị mana onye ahụ ejiri foonu gị, ọmamenwu ihe dị otu afọ, ya bụ na ụfọdụ akaụntụ ndị mmadụ na-anafa na ha nwere access through two-factor authentication na-enyere fa ya bụ koodu. Ọ dịka ndị a na-abụ ha hackị akaụntụ mmadụ dịka WhatsApp mmadụ, fa bịazie na-agwa gị sị gị na onwe grupu ị nọ na ya na onwe ihe achọ imere ebe afọ na onwe koodu esendịrị gị, gị sendị ya azụ. Ụfọdụ n'ime anyị adịghị enenekwanụ ka amalụ koodu bụ ife afọ, feme gịnị feje bulu nya bụ koodu nye ndị afọ. Tupu ị mara ya na-eme, fa ewepụ gị na WhatsApp gị, weza WhatsApp gị mgbe ndị mmadụ wayo. Okwu ọbụla m na-ekwu ebe a, nwanne m ọ dị nnukwute mkpa. Ya bụ ife mere nwanne anyị nwaanyị bụ ife mwute, o megokwa ọtụtụ ndị mmadụ. Andọ na-abụ ha mee ya bụ ife, fe wepụ peji gị, zuruzie peji gị a were na-eme ihe ọsọ ọfa. Ị na-anya ihe mee nwanne anyị nwaanyị, ọ bụrụ nnukwute ife mwute. Nwee na-agị nwa na-ege m ntị si gị ka uche gị dị ya, maka na ka o mere onye ukwu ọ ga-eme onye nta. Ama m ụdị ihe ị na-eme na peji gị, mana ọ bụrụ ihe dị mma, bụrụ biznes ka ị na-eme, nwanne m chekwaa akaụntụ gị, uche gị dị ya. Ọ bụrụ na o nwere ka mmadụ si wee menshọn afa gị sị gị na inwe violation, nene ya ọfụma ka ị ma na o si n'aka Facebook na-abịa ka ọ bụ ndị ohi na-enye gị nyabụ ife, ka a marụ na ị ga-akụja welu details gị jee tinye elufe ebe afọ na-enene ụmụ ife dị otu a. Ọ dị nnukwute mkpa nwanne anyị nwaanyị mechaa mepee akaụntụ ọfụ, nke bụ na ụfọdụ ụmụnne anyị amarọ ihe gbasara ya, mana m ga-etinye ya na ebe na comment section ka isi ebe afọ fụzie akaụntụ ọfụ o jizi eme emume kịta, wee sobekwazi anya ebe afọ. Ị na-anya ụdị ihe dị otu a omego MCA1, omego ụfọdụ ụmụnne anyị ndị o megoro lelu nne, mana ife nna eji abịa akọwe ọfụma bụ ka ị marụ na ụdị ife dị otu a ga-emenwe onye ọbụla. Marụ ndị tụkwasara obi itinye na peji gị, marụkwa na inyefa full access, maka na inyefa full access ofu mbọsị ha nwere ike wepụ gị na-amara ama. Ya bụ onye wepụ gị, ya bụ na akaụntụ gị anakwa. Mara onye tụkwasara obi, ọ manija gị, uche gị dị ya, maka na ọnwụrụ ndị a na-ejizi fọrọ abịa, ọnwụrụ ndị a na-eji fọrọ abịa, anya ukwu karịsị, ekworo karịsị, o mezie amaazị onye a ga-atụkwasịzi obi. Ndị atụkwasara obi atụkwasị na-aba nọkọta ha agbanwee. Nwesị gị nwanne m ka uche gị dị ya, were ozi a mere ife tụsa aka ụmụnne anyị ndị ọzọ n'ihe a m kwuru si na ya mụta nnukwute ife. Nsị ụmụnne m daalụ.